ụka nke 20 na itenaanị n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ Ụnaka na Akụbilo na-enye Chineke ekene nke dị iche n'isi ụmụ ha Ndụka Ụnaka na Chidera Ụnaka, ndị nke gbara akwụkwọ n'oge gara aga, na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ha. Fidel na Ihunnosi ji na-enye Chineke ekene maka ọdịmma nke Chineke na ngọzi ya, were na-ayọkwa ka Chineke mere ha ihe ha na ezinụlọ ha bụ n'obi. Reginald na Ifi Eze na-asị happy birthday n'isi Chisom Ifi Eze, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ya. Jude na Helen Njọkụ na-enye Chineke ekene ka mgbamakwụkwọ nke nwa ha nwanyị na di ya, nwa ha nwanyị Ijeọma Njọkụ na di ya Miracle Ọdụmkwe nke emere nyasị wee gaa ọfụma, wee na-ayọkwa ngọzi Chineke nchekwaba ya n'odudu ya. Ezinụlọ Nwanna na-enye Chineke ekene maka ọdịmma ya n'isi Chiemena Nwanna, onye nke mere ọfụma wee na-graduate from military training nke emere ya nke o jere, wee na-ekele Chineke ka Chineke gbaa ya ume wee dukwanụ ya. Chika Nwoka na-asị happy birthday donyewa n'onwe ya, wee na-ayọ Chineke ngọzi Chineke amara ya na odudu ya oge ugbu a ọ na-eleta mgbe eji were mụọ ya. Greg na Skọlọga Amaka na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche, na-ayọ ngọzi ya na amara ya n'isi Bọni na Uju Ezechukwu oge ugbu a ha na-eleta mgbe ha ji wee bụrụ di na nwunye. Ezinụlọ Mark na-asịkwa happy birthday to Margaret Mark na Adakụ Mark, na-ayọkwa ka Chineke na-agọzi ha, na-edu ha, na-echekwaba ha. Ịma ike bụ ụdọ na-enye Chineke ekene n'isi Patricia Ifi Abụ, onye nke na-eleta mgbe eji wee mụọ ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-edu ya. Greg na Skọlọga Amaka na-asịkwa happy birthday, na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Megilmakụ na Adamakụ na Ukeria echesiri m, ndị nke na-elota mgbe eji were mụọ ha. Bọni na Uju Ezechukwu na-enyekwa Chineke ekene oge ugbu a ha na-elota mgbe ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ka Chineke na-edu ha, na-agbaziri ha. Ejike na Bike Arize na ezinụlọ ya na-ayọ maka ihe ya na ezinụlọ ya niile ihe ha bụ n'obi, ka Chineke nụrụ olu ha. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Tuto. Ndidi Obi Mbanugo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dorothy Chichi Okoye Obiora.
Helen Obi na-ayọ maka mkpụrụ obi. Devion Jidechi English, Magnus Mbonu na Okechukwu Cletus Mbonu. Anthony Onu na-ayọ maka mkpụrụ obi Papia Simon Ezima Chukwu Ofuaro o ji wee rapụ ụwa nke anụnwa. Bibiano Kadu na-ayọ maka mkpụrụ obi Paulina Ejifuga Arisa o ji wee rapụ ụwa nke a. Ndị Daughters of the Holy Spirit na-ayọ maka mkpụrụ obi Dorothy Chichi Okoye Obiora. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara, ka mkpụrụ obi ndị niile kwerenụ gara, mkpụrụ obi ndị niile na-akpọpụtara ụlọ ọrụ, ka mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maazị anyị tata ụkọchukwu Remi Udeze. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ na okwukwe.
nyekwa anyị amara nke iji nọgide n'ịgba mbọ mgbe afụfụ na-abịara anyị n'ụdị mbụ nke anyị na-agba maka otito nke Chukwu. Anyị na-achọ aja misa maka ebumnuche ndị bịara aja misa ndị nke agụpụtara anyị na ebumnuche anyị niile nọ n'ebe a. Ka anyị gbakwunyezie ebumnuche ndị iji kwadozie onwe anyị nke ọma maka ihe omume nke a na-asọ ka anyị kweta na anyị emeghela site n'ịbụ ụfọdụ anyị. Do
onye amụma Azaya ma ọ sọrọ onye nwe anyị iji ahụhụ gwerie ya. Ọ bụrụ na o jiri ndụ ya chụọ àjà mmejọ obi, ọ ga-ahụ ndị ga-eri ya ekpe, ọ ga-enwe ogologo ndụ, a ga-esikwa n'aka ya mezuo ihe onye nwe anyị chọrọ. Mgbe ọ pụtara na mmadụ ahụhụ ya, ọ ga-ahụ ihe bịa kpaṅụrịa ọṅụ ọzọ site n'ahụhụ ya. Nwaodibo m ga-eme ka agụnye ọtụtụ mmadụ na ndị ezi omume
bịakwa bụkwasị onwe ya mmehie ha. Okwu nke osekpụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ onye nwe anyị ka ebere gị nọnyere anyị ebe anyị tụkwasịrị obi anyị niile na gị. Ebe anyị tụkwasịrị obi anyị niile na gị. Okwu onye nwe anyị ziri ezi. Okwu onye nwe anyị ziri ezi. Ọrụ ya niile kwesịrị ntụkwasị obi. Ihe ọ chọrọ bụ ezi omume na ikpe nkwụmọtọ. Ụwa jupụtara n'obiọma nke onye nwe anyị. Azịza. Ị hụla anya onye nwe anyị wụkwasịra na ndị na-atụrụ ya egwu na ndị tụkwasịrị obi na amara ya ka ọ zọpụta ha na njọ bịakwa na-echekwaba ha na ụkọ nri. Azịza. Obi anyị na-eche onye nwe anyị. Ọ bụ enyemaka ya na mgbodo anyị. Onye nwe anyị, mee ka amara gị dakwasị anyị ebe ọ bụ na anyị tụkwasịrị obi anyị niile na gị. Azịza. Ihe ọgụgụ a wetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Ebe ọ bụ na n'ime Kristi nwa Chineke anyị nwere nnukwu ụkọchukwu bụ ekwucha ọgụ, onye kazuru eluigwe kacha eluigwe. Anyị enweghị ike ịhapụ aka n'okwukwe ahụ eji mara anyị, n'ihi na ọ dịghị ka a ga-asị na anyị nwere nnukwu ụkọchukwu na-enweghị ike iso anyị anụ ụfụ adịghị ike anyị. Kama onye anyị nwere bụ onye eleghara elegha n'ụdị niile eji elegha anyị, bịakwa hụ na o bughị njọ. N'ihi ya ka anyị were n'obi siri ike bịaruo n'oche nke amara, ka anyị wee nweta ebere n'aka ya, bịakwa chọta amara mgbe anyị nọ na okwu nke Osebio.
si n'ozi ọma dị nsọ nke Marko dere. Na John bịakwutere Jesu sị ya, nna anyị ukwu, e nwere otu amara anyị na-arịọ ka i mere anyị. Jesu wee jụọ ha sị, gịnị ka unu chọrọ ka m mere unu? Ha sị ya, biko mee ka otu n'ime anyị nọdụ n'aka nri gị, nke ọzọ nọdụ n'aka ekpe gị, mgbe ị ga-abanye n'ebube gị. Ma Jesu sịrị ha, unu amaghị ihe unu na-arịọ m. Unu enwere ike ịṅụ iko ahụ m ga-aṅụ, ma ọ bụ nata ụdị mmiri chukwu ahụ m ga-anata? Ha zara ya, anyị nwere ike. Jesu sịrị ha, iko ahụ m ga-aṅụ ka unu ga-aṅụ, ụdị mmiri chukwu ahụ m ga-anata ka unu ga-anata, ma ịnọ n'aka nri m ma ọ bụ ịnọ n'aka ekpe m, ọ bụghị m ka ọ dịrị inye nke ahụ. Oke ahụ dịrị ndị edebere ya. Mgbe ụmụazụ iri ndị ọzọ nụrụ ihe a, ha busoro James na John iro. Jesu bịara kpọkọta ha ọnụ sị ha, dịka unu onwe unu maara, ndị eze ụwa na ndị a maara aha ha na-eji aka ike achị ndị nọ n'okpuru ha. Ma n'etiti onwe unu ọ gaghị esi otu a dịrị. Kama ọ bụrụ na onye ọbụla chọọ ịbụ onye ukwu, ọ ga-ebu ụzọ bụrụ onye na-ejere unu ozi. Onye ọbụla kwa chọrọ ịbụ onye mbụ ga-abụ odibo unu niile. N'ihi na Nwa nke Mmadụ abịaghị ka a gbara ya odibo, kama ọ bịara ịgbara ndị ọzọ odibo, ya na iwere ndụ ya nye iji gbapụta ọtụtụ mmadụ. Oziọma gọzielu ụwa. Ka anyị si n'oziọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Amen and amen. Amen and amen. Are you happy? Ọ bụrụ na ị nwere ọṅụ mere Chineke otu ihe nwa mbụ. So, the barangkit oge ahụ agaala na we're into another level. Amen and amen. Ndị hụrụ Chukwu n'anya mere otu ihe ọ bụ eziokwu. It's a call to serve. The message of today bụ ọ bụrụ na ị chọrọ ịbụ onye mbụ, ị ga-abụ odibo. Ị dịrị dị ịbụ odibo. Amen and amen. Ọrụ ama na-adị ahụ sị na amụrụ
Amen.
Amen and amen. Amen and amen. Our Mother Waka Obuchuku. Now, Jesus. Somebody should recollect me in 5 where they go. So, we were telling my own now you put on time. So, but it's good. Don't be anywhere. He who sings well, praise to us. Amen and amen. So, I just have 5 minutes just to go straight to the point, the much I can. Now we are talking of service and suffering. They will see only the glories around you. Amen. Amen. All right, and we began to maintain that beauty. Amen. It's not easy, but to maintain that level of richness is not easy. People gather around you for one thing or the other. Do you know their intention? Do you know the intention? Yeah, but today, remember, before James and John adopted Jesus, if you go to the version of Matthew chapter 20, also Jesus. And again, what I am, my mother contributed 90% of it. Makanan nani aso. Oye mwen oha nanne. Ahun na John kede maka esino. Maganda din na nanis. Ayan ne no. Amen, amen. Din na papa. So, listen. But according to the version of Mark 10, the power in me. In Matthew 17, and God transfigured. Before this last 3 verses before the gospel of today, if you go to Philippians 3 verse 10, I'll say that I may know him and the power of his resurrection. And in Romans 6 verse 8, I'll say, if we die with him, we shall do what? What next? Do you understand me? I can win glory. I will be at the left. I will be on the left, right. That is what they are interested in. Now we don't have time to go into serious analysis. But even they make it what it's already no Jesus. It's already no Jesus. It's already no Hakani. It's already no Hakeba. Just a pony ho oboya kodere. Mane wozo oderiji go sindika no Hakani na Hakeba. Hello Zodiya. Hello Zodiya. Service and suffering. Service and suffering. On the line of Buddha in Nigeria, there is nothing like service. In the honorable stomach infrastructure. In civil service, services in any mundane, in Arabana Kite, Nagana, that is it. Mana to situate it, in just so to service to God through humanity. Amen and amen. If you go to Ephesians chapter 1 verse 3, he chose us in him before the foundation of the world. He has chosen all of us. Before what? Before the foundation of the world, that we should be holy and blameless before him.
ịhụ na ebe ọ dewere mụ na gị anya ahụbeghị nke ntị na anụ nke ọ na-abaghị n'obi mmadụ. 1 Corinthians 1 verse 9-11 bụ ihe Chukwu kwadoro ndị hụrụ ya n'anya. And if you go to 1 John 3, 1, 2 and 3, also when his glory is revealed, we shall see him as what? As he really is. Ya mere ndị a ga-emepere obodo ndị mere gịnị, ndị gbara mbọ. Now, gịnị bụkwara that service? Gwa anyị na anyị ga-anọ n'aka ndị ọzọ ma ụmụ kama ekwe ịhụnanya. Ya mgbe ọ bụla ị na-agabiga, I think the first time I said it, now your greatest enemy ga-awụ my sister, my brother, my husband. Di na nwunye onye ha ji enwe esemokwu, brotherhood, sisterhood, ụnụ ndị nwanyị, ọkwa eziokwu. Prayer group, Omazu gosiri James and John, is part of your formation. That is where service and suffering come together. Amen and amen. Mana in carrying out that act of service, you're not serving humanity, but you are serving God through. Amen and amen. If you don't seek God in humanity, it can react. It can because you are not serving God, you are serving yourself. And now you can go back and ask yourself, what is it to serve? Serve beginning habit of rendering service. Helping, doing something for someone. You are doing something for someone. That is your call. God is asking you, do this for me. Amen and amen. He's telling you to do what? To serve this person for. You are rendering service for someone. Now, let me give this practical example. Our project team were back home anyway. You are using somebody to achieve a goal. No, be so. Let's say, office. Struggle. And all you get there. Amen and amen. But Hebrews 5 verse 1, no one takes this one upon himself. You're rendering service or assistance you are giving. You don't have the capacity. Somebody get it here. And if you go to Syria 2, 1 to 11, as a I working in a mandate to preach. I'm going to say, and you get time, keep to the time. Amen and amen. And I'm telling you, so I know not to say any again. But what we are doing, be it in the church, see the hand of God, see the Spirit of God in everything you are doing. And I hear when getting, and I hear we have done ourselves. Instead of 2, 1 to 2, also prepare yourself for an idea. That service. Now, let me give you a Paul. Paul is there. If you go to 2 Corinthians 11:25, Paul will say, he was stoned once. Paul said, Corinthians 11:25. Well, look at this. Look at it. If you go to Matthew 5:11 or something,
njedebe ka ha gara azọpụta ihe ọma ọbụla ị na-eme ya maka otito nke Chukwu. You will be insulted. You will begin humiliated. You will begin demoralized. All ihe ndị a ga-egosi ma ị ga-anọ n'aka nri ma ị ga-anọ na gịnị n'aka ịba. If you go to Revelation 14:13, ọ sị mụ ọbụ Jọn nụrụ olu sị ndetu ihe ndị a na akwụkwọ ndị nwere n'ime onye nwe anyị na-enwe ọṅụ ha nwere isi ọma maka na gịnị ọrụ ọma ha mere gịnị na-eso ha. Ihe ndị a ga-edewe gị n'aka nri ga-edewe gị n'aka ịba. Jisie ike. Amen and amen. Asị gị gịnị jisie ike n'ọrụ ọma ọbụla ị na-arụ. O nwere onye nwe ihe onye ahụ ị na-erendere that service will come to say thank you. And suffering the ability to withstand pains and torture, hardship, that is suffering. Amen and amen. The ability to withstand. N'ikweru ukwu a ga-eji gị pasịrị ịkpụrụ rịdị na a ga-eji gị pasịrị onwe ebe ọ na-arụ jisie ike. Elela anya sọsọ n'ihe ahụ kama nwee olileanya n'ihe nrite nọ n'ikpeazụ. Ka anyị na onye nwere kwenyere anyị aka n'ụzọ niile n'ọnọdụ niile. Ọ dị ọrụ ị na-arụ n'ụka nke ọgbaghara nọ na ya, nke esemokwu nọ na ya, nke adịghị ike nọ na ya, nke eji aha gị pasịrị, nke eji aha gị mee ihe niile. It is part of the cross, part of the cross, part of the cross, part of the cross, and part of the service. That is the suffering. Onye ọbụla nwere obe nke ka Chukwu nyere anyị aka ka anyị nwee ike ịgbagide ọsọ a gbaruo ya isi njedebe. Udo dịrị ọnụ. Ekwe m n'otu Chineke.
chi dị ndụ dị egbe ebi ka o chee ntị nara arịrịọ anyị ngwakwa anyị ka o gboro anyị ka anyị butere n'ọnụ ka anyị ekwute ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebere na alaeze eluigwe. Anyị arịọ gị
isi obi biko lee nụrụ ọkpọrọ ụmụ gị anyị ekwetere ya ya ihe mana anyị gbapụrụ ebe a anyị na-arịọ gị biko Chukwu hụrụ anyị n'ihu hụrụ anyị n'azụ hụrụ anyị na mgbakọ hụrụ anyị n'oyi ebumnobi ọma anyị dịbịa n'obodo a kwekọ pụta ihe onye nwe anyị gbaa n'oge nna ọ na-eme n'ihu ka anyị bụrụ n'azụ ọ na-eme n'azụ ka anyị bụrụ n'ihu onye nwe anyị mezuoro anyị mkpa obi ma nke a na-ahụ maka mkpụrụ obi ka ị na-eme niile ndị a n'isi anyị anyị na-asị ekele ugwu nsọpụrụ iji isi ọchịchị ama ha niile bụ nke gị ruo mgbe ebighị ebi n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Chineke
were onyinye i nyere anyị wee na-efe gị. Biko were amara gị wụcha anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke anyị ji agbara gị odibo site na Kristi ka Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'obi nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụ ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. Ọ na-adị nsọ Chineke njike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwere anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebighị ebi, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito ka anyị jiri bụrụ agbụrụ ahụtara ụta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke wetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọgide onye ndị a nsọ site n'ịtụkwasị mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe ọ bịara tupu edinye ya n'ọnwụ were achịcha ka ọ na-enye ekele n'otito nyawa ya nye ya ụmụazị ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Etu akwụkwọ aka o si mgbe richara nye ya nsị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele n'otito bunye ya ụmụazị ya na-asị, naranụ m nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ ga-ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ga-ewere gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke ihe obibi nke okwukwe anyị na-ebupụta ọnụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị dị nwanne ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-zuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị Francis na bishọp anyị Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'iso ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Ebe nyere na iwu na-enye ndụ, anyị abụrụ ndị ji nkụzi nke Chineke wee zụọ, ka anyị were nka obi kpere na anyị nọ n'eluigwe. Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo
wonderful sacrament, most holy. Praise and thanksgiving. Sacrament, most holy. Diwenon bikome kanina gani husteni nata onyinye nsa ugboro kanyi stene nyemaka anyị na-enweta n'ihe nke ụwa wee mata ihe nke n'igwe site na Kristi Onyenwe anyị. Second collection, Ndoja Gagaketa envelopes. Our Makane Society for the Propagation of Faith in the Archdiocese of Los Angeles. Envelope ye, Kahaya Gagaketa Ke, Ndede Mpadebe Makia, Haya College Queer, Ndadron Mpadebe, only when he came with you was so called or tea in a basket down. Through the mailbox here within the week. And they came to be that. Kankawana Ganiru, I am a papa, Kurunaga. In the confirmation class, Nana and their sponsors, next week, Abasauka, Unine when it's gonna hall. Unine when it's gonna hall. Obosiama, Gay Abazon Goyes, whatever, no exception. The sponsor, the parents Nine, Abasauka 12, Unina Governor Hall, Unine and the Nakuzie is gone, they were a kata. I know you was so called to the first Sunday in November. Most likely higher class ever. I'm on the night to see now. Kotanya, I will go say Kahayes, will go. I need to bring up what you monetize bazaar. Obviously, you can have a result, Yatata. Ndijindeka please, Kaiwambo, Unai, Ugo, Umpai, where. When I yoga, Obona, Iba, Kayadera, Umuaka. Kanya Edeno Maka, to go on Ayano Leba. I Kopanigo, Kanya Edeno Makama. Kaimadeba on Yan and men. I know all the one parents, God, yeah. Therefore, they might be wagon, they might yawn and men. The guys are more period, or 1 November, or my year to Ndrinkani when they are Corona. Akacho was so called Okogona can no 1 November, no Kanoa, Agale the Dehan. My basket here, and we're being kind with them. Both when they had Chakahayo, Kani the Tanamas, and we're when you were getting Kiencha.
izu ụka ọzọ ga-ebido ya onwe ndị ji nke ha bịa tata onwe ndị ji nke ha onye eji nkata wee gagharị were kọlekti enya ndị young adult na ndị youth young adult and youth choir agbasaa ozigbo ụnụ apụna n'ilo unu nwere practice ozigbo anyị wee na-ayọ ndị nne na nna biko ka anyị ndị mụ ndị anụma ka anyị nwee ndidi maka ya practice choir ọtata ka ọ na Sunday biko unu nwere today free ọ bụ na Sunday ọ ka anyị mara ya amalụ onwe ndị nwere envelopes kwa ọnwa Novemba ọ na-atụnye ya maka ọ na-aga kọleji kịta maka ya makwara ọgwụ ya ụbọchị ụka gara aga ndị Udoka ga-enwe health fair ụka izizi n'ọnwa Novemba from 2 p.m. agbasara ụka ebe a to 4 p.m. ọkachasị ndị agadi o nwere ya na-ajụ ma ị nọ n'ụzọ ziri ezi ma ha anọghị ma ndị ọbara mgbali elu ma ndị shuga nke abụ na nke ngwongwo na ọya ha ncha ụnụ bịa ụbọchị ahụ ya akọwara ụnụ nke ha ya emenwu ha eme nke ha ememewukwenụ agwa ụnụ ebe e nwere ike inweta ya na etu ya esi were mee flyer maka the health fair dị na board na Friday anụnwa ezinụlọ eze mụ ebirilo ezinụlọ ịmụ ebirilo ọ na ebe a na-agụ ego ụnụ fụrụ ya na nwunye mama nwunye ya rapụ a ga-akara ya oge ebe a ụbọchị Fraịde a ma 7 p.m. anyị malụ ka anyị si eme anyị na-ama ọkwasị ka anyị niile ka anyị gbaa mbọ mụ na anyị bịara were kwanyere mama nwunye ya mgbe ikpeazụ n'ụlọ ụka ebe a daalụ nya niile eji ohere wee na-ekene anyị niile bụ ndị nwere ike were jee mmemme anyị mere nyaa na Proudbird. Ọ bụrụ ndị obodo anyị si na Ise Eugene ka a kwara ebe ahụ nyaa na ọ bụ nnukwu ihe mere ndị jikwa ya nụ I think epekata mba anyị 80 to 90 people from this church ka anyị kụpụrụ onwe anyị aka ya bụ ọ bụ nnukwu ihe mere the first time na this archdiocese ga-eji wee wepụta si ka agba anyị ume ndị na-emekọ ihe ọnụ ebe ndị ojii na-aka ụka ha na ndị nke anyị bịara ebe a nwa ndị nke anyị bụ na Nchukwu ugwu ha were kwụ ga-agba anyị ume na ihe anyị na-eme amaka ọ bụ nya ka emeri ya welụ kwanyere onye isi anyị gbadapụ uke n'ọtọ ndị niile jere ya first in the history of this archdiocese and most likely first in the history of the Catholic Church in this country. I don't think it's an overstatement. Nke a bụ izizi a na-eme ya were sị yes o wee gasị yes ama o wee bụrụ ndị one o wee bụrụ anyị nwa nyaa nwa
ụfọdụ anyị etubeli ya ugo ndị obodo anyị na-ebịara ya ekeneke ya ka o si abụ ọgụ ka o si ejipụnata anyị niile na ndị nọ ebe a nọ ebe a tupu anyị abịa ka anyị kọpụkwara na ya aka ọzọ. So the Sankofa Award, this is the award you gave me here. But this is a Eugene parish. And this bird, on a nanya new, or making it, or they tell us here, on a nanya also. Yeah, we'll go home forward ever. Go ya bara panyo, I run the Agaradi, Makatana. Mana, this bird, Unune Anya Dinu, Mananya, the Paybe, so Kaya Liloso, Eba is Webia, and I never in a jet, for the company Pavilion. So this is the symbol, I just read it briefly. The Sankofa symbol is one of the most revered, sacred, and Nkara symbols of the Ankam people of Ghana. The word Sankofa literally means, go back for it. The symbol shows a forward moving mythical bird retrieving an egg from its bark. The egg symbolizes the future. Sankofa reminds us to reach out and gather the best our past has to teach us, so that we can achieve our full potential and soar into the future. That we can get to our full potential in this country. Don't forget where we come from. Don't forget our culture. And we continue to move forward with all these battles. The Bible alone. Kitazi. Tupumana Kokota. The Kefaraji Wemalokwa. Anamako, come on. Yes. Anamako, one of our younger daughters, Nama Pueba. Chemena Mwana Ona Ine Obo Mwaye Bangun Manunu Nezianya Kono Diodini or graduated from the military training. So I went there, Ekenie, when I Yokaburu Nobi, the Bera in Nkwada in Galebi and Aga, no ye, na nata, no wedding of Nagami, Sana Christian and wine. Makanya jerenya ai tickets wetie o wenli nana ticket lijie ego hande jero monde ne ticket kahake mo kahake ndi mana haka jindi ele biko ndi dietwa wele ne ticket a kunu nyeti ga dokta muchie o we kime full accounting of the tickets that Kitas
ana m akpọlite Maazị Siwayo Makụ ka ọ bịa ka ha gwazie anyị ka anyị si wee mee na bazaar nke arọ anọ, the monetized bazaar. Today, they can keep Mululanya, na ceiling, then a wall, Petri, and they got get I can do Petri because we're not going to take away Jesus. Because we were 2 phases. Phase 1, I got result. Second phase was the presenters and the recipients. Having said that, Ejibo Hera and the Ibokali community, they kill all the groups, all the parishioners. Hunai Meredith monetized bazaar for and they are gone for money. The first report we get the youth because Corona haka. Last year, honestly, the youth with the 375. But this year, Chris aka Talking Tech. Oyi Sidina Sabel Amadi. Oyi Sidina Dr. Angie Ofwebu.
And also, Zikora, the youths. Okay. Talking to God is good. And all the time. Oh God, I handle like I'm talking now. I got no idea. Where I can I help now? I can't have a do. I see can I do come and knock up with you men. I won't have to say results. I'm waiting you. I'm open the also tell you what I'm going to add. I am against you. I can follow the Makia, but I can't never like you. Open it you. The first group here on the youth. The youth are in the presentation was Sabena Madi, ICMO president. When I wanted to Zikora, and also okay, because David and my life if I we're going to another hand because I call me and I want to go out to them. The grandma, I let you know, Camponite, Lady Georgie Eze, Obia receive work, Obia present along the grandma. Grandma home. About when the grandma did a trouser. Where grandma did grandma trouser, you abandon on. That's also we. Mrs. Jane Adaka Kobia collected the presentation. Ndị gbara tight position bụ Harry Zone. Ka monitor Lady Ngozi Ogoke ka Obia he represents. Fire, people. How are you presenting Mr. Paul? If anybody can call the
Kapọliteze ndị gbara sekọnd. Ndị gbara sekọnd bụ Iwene Tansizo. Iwene akpọlite Dr. Angela Ofe for presentation, President the ICW. Iwene akpọzi Nedna Iwuala Kọbịa receive on behalf of the Tansi. Adomozo and Adomozo equals Adomozo square.
dimension kịta ebe a kịta eche eke ya galaxy eke ya na value that is true so na ọgụgụ mgbe anyị ga-ayọ Chineke ka o tinyekwa anyị ebe na maka anyị na-ewelite aka n'ihe anyị na-eme in Jesus name yeah, because also the KBN on a chapter winner. And today, I made the announcement. Ono na no lokai, na funu lokai chop. Nya, ono never die, na funa we no way chop. And they to be ogonya. So all of us, we are winners. I call it Chineka. Now I'm living in the Saboni Price Bazaar, Karo Anoa, Yoda. I am going to if I do one money. Two of them, in the first, in the second, in the third, young adult, grandma, all in the parish, I make a number and a one. We better have an eye and better and better and better. In the Tata of Basis, and I do give a lot of. In the Tata of Basis, and I do give a lot of. Do we have any first time worshipers? If today is the first time you are worshiping with us here, please may you stand. Okay, it looks like we don't have anyone today. Yeah, I need to know one. I will already know one. But then I can have Ndinya nanga ego tata weka no kanka ana mekene si fada amade obezi oku mana obiara mwe osi bari she senjoro wega we onyeba we na pa ai na-ekene we na-ekene kwa seneria nke bụ anyị mara already bụ Philip Chukwuma ana-ene anyị na-ekene kwa asịa daalụ wee na-ekenezi onye isi ụka we ya omekwa ka o si eme bụ ụkọchukwu Remi Udeze ekenekwa m ya n'ụzọ pụrụ iche ka o si bịakwa nyaa were na sọpọtụ anyị na ihe mere nyaa ọ bụ ọ zụrụ wee bịa and anyị kelere ya wee na-asịrị anyị niile ka anyị na-agakwa n'ihu ka na Seyi ga na-eme bera and bera na anyị abịaghị ebe a ka anyị bi ebe onye bi ka ọ na-awachi daalụ daalụ anyị na-ekele mistike obodo ekelegara anyị ncha ka ntị okpokoro ọnụ wee kelekwa anyị ncha ebe anyị si eme ọfụma afọs baza anyị gara ọfụma anyị na-ekele grupu niile bido na ndị young adult ndị grandma the various zones ndị hiri gbara ndị nke ịtọ isi mara ndị hiri na-agba fest ka mbụ ya
ka anyị nye aka wee gịnị mee nnuga anyị ka ọ na-adịwanye mma ọ ya bụ ihe anyị na-ayọ daalụ anyị na-ekelekwa anyị ncha oge niile wee ma anyị na-akụzi anyị na nlele anyị oge ncha site na Kristo onye nwe anyị anyị nọ na-ekelekwa gị Fada Jude maka ntụziaka na-enye anyị mgbe na-agbara anyị odibo na-agbara anyị na-ekele anyị niile Chukwu gosi anyị niile ekelekwara m ya maka ohere ya o nyere m this time bịara nwa ebe m gara so na St. Iji ka m nọ for 3 weeks, almost 1 month, thank you so much. Sunday na-abịa onye gwara m ohere nkacha Sunday na-abịa ma alawazie Nigeria maka na esi Nigeria were mee gịnị aga m alaghachikwa gịnị maka unu si Nigeria bịa na ụlọ ga-ana ebe eziokwu. So I thank him for the opportunity on here. Jisie n'ike were n'otu obi ọ ga-adịrị anyị na mma n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Site n'ezi ọrụ na-eme aka nke na anyị asọ.